Birikwo, Ah, onye eze birikwo, darara gị mma. onye eze birikwo. Darara gị mma. Hmm. Onye eze biko ewela iwe. Ma a na-asị nke mmadụ na-amaghị ibe ya ekujiele ya. Igbo na-atụkwa n'ịlụso onye ajụjụ anaghị efe ụzọ. Ọzọ. Onye eze biko o nwere ofu ihe wụ mkpa m jiri bịakwute gị na sị ka m bịa jụgodine gị. Maka na ana m ihe a ọtụtụ ebe. Onye eze ka ewezi okwu na ọ gbanwejugo m anya. Till today, ọ ka na-eme m ka ihe fim. Sị ka m bịa nụ from the horse's mouth ma ihe ha na-ekwu ọ bụ eziokwu. Onye eze biko aghọtaghịkwele m. Ọ bụ eziokwu na-asị ndị niile mkpọrọ ọsọ n'ụlọ mkpọrọ ka a tụgharịziri aha ya kemgbe echi a na-akpọzi correction center na nnụsị ha laghachite azụ. Ọ bụ eziokwu. Ọ bụ eziokwu ihe anyị nụrụ bụ eziokwu. Azụ laghachite azụ maka agbara otu o ji gbanwe oge iwu jiri kwado. Iwu jiri kwado. Ọ ya jisi ka ahụ gị laghachite azụ. So nke a pụtara na ihe m nọrọ na anọchiri m anọchi. Anọkwara m na ekwekwara ha nkwa ego so onye ọlọghachitere azụ na a ga-enye ya ego. Ọkwa eziokwu m jisi ka m jikwa. Ego lekwana ka ị chere sị nwere ike inye dịka ọsa mana ọnụ nwute nọ n'ichi. Okay. Maka na dịka ọ chịkwuru na ahụrụ m na ndị ka nọ na ụlọ si n'ụlọ mkpọrọ pụta kemgbe isha ha bagara n'ọgbụgbụ akwa ya. Ebe na-abagara na abagara ahụ nwe hụrụ kama abagara n'ọgbụgbụ onye o ji pụrụ tinye ha ebe ha kwa ya. Onye nọ n'ụlọ mkpọrọ ọ nọgada aga n'ụlọ mkpọrọ. Onye ọbụla n'ụlọ mkpọrọ ụfọdụ ndị na-aṅa ụfọdụ ndị na-akwaso nwaanyị ike, ụfọdụ ndị mere arụ dị iche iche, ndị na-ezu ohi. Ndị niile nọ n'ụlọ mkpọrọ a ga-alaghachi ma chọrọ ya ma chọọ ya ịkpọpụrụ onye ọchụkwa ya gbaba a ga-alaghachi ọsọ na-agbara ha otu ọ ga-alaghachi n'ụsọkwara gị kpee nke nwaanyị n'ihu ụlọ mkpọrọ gị gbara ọsọ ị ga na-achị Osoro chiri kpaa ya. Okay. Anyị ahụla na ọpụ ụnọ. So onye eze ị na-achọ ịgwa m na emerụ mana ha ga-alaghachite. Ada unu echekichakwa n'ana n'ihu na azụ ụmụaka niile unu rere wujo n'ụlọ mkpọrọ na aka ha adịghị ọcha. Anọ na-akparụ just lazy. Onye eze biko n'ugwu gị na nsọpụrụ gị elekwana ihe na-ebe emega because ahụ na ihe ịdụ dịkọwa na azụ ụlọ gị ka enozi n'ime ọhịa eweliwe onye eze chere ka ama ma n'ime ọhịa ka enozi ihe kene n'ime ahịa m na-achọ ịma achọrọ m ịma ka m mara ebe nọ ihe oke na-eteki kọva oke eweliwe ugbo ka m ghọtara ihe na-eteki kọva kwa ya. Onye eze biko eweliwe sa with due respect onye eze asị m Chineke kpọọ gị ọgụ. Onye eze n'ugwu gị m na-asọpụrụ gị asị m amajụ ha magbuo gị. Onye eze biko aghọtaghịkwele m site n'ala obi m ka m na-asị onye eze ngedegede sọpụkwa gị. Lemụ onye gị n'azụ. Onye eze biko ịma mgbe ụfọdụ atapụ nkịta akpị ma ihe ahụ dịka tọrọ ya mbọ mgbe m jisi onye eze na ọ dị mma na ị nwụrụ anwụ enweghị isi Chineke gbuo gị onye eze. Gebe m ntị
ị ma na ụmụaka ndị a ọnọchilachi chụbaje n'ụlọ mkpọrọ ọtụtụ n'ime ha baga uru kọrọ n'ụma na onwe ụnụ na-ekele m nọ na-akpọ onwe gị onye eze ọtụtụ n'ime ha bụrụ uru kara gị nwa na onwe gị na-akpọ onwe gị onye eze ị ma na onye eze gebe m nso ekweghị ekwe m na onwe ka uru bago gekwa m nta aghọtaghịkwele m ghọta n'okwu m asị m ị ma na ụmụaka ndị ọnọchilachikpo n'ụlọ mkpọrọ kemgbe afọ ole taa onye eze mana ọtụtụ n'ime ha bara uru kara gị nwa na onwe gị n'ebe a onye eze ị mara ọtụtụ n'ime ụmụaka ndị a taa na ihe mere ha ji eme arụ ndị anaghị emewu maka na ego enyi na-egesi iji rụọ ọnụ obodo ọrụ rụọ factory and industries ebe a ga-eme ụmụaka ndị mpere ebe ha ga-anọ na-arụ ga-eji ya ga-eburu ego hụ rie ya bịa ji agbaga m aka ego ga-azụ onye eze in fact agbara gbuwa gị ike onye eze Chineke kpụọ gị ọgụ in fact onye eze ga-emechaka gwa gị wezi okwu ife ile n'ụlọ mkpọrọ ahụ dị gị mma ife ile na ọ karịala gị ife ile na ebe kacha mma wee ebe kacha mma ị na-anọ onye eze chikwute gị buru oche gị bịa ebe a ka agbachite gị ụzọ eri dị a chọrọla gị bịa onye eze gị kwanye n'ụzọ pụ anya azụ akụchara m gwa ha m onye eze onweghị ga-eme Chineke kwụọ gị ọgụ amajọ ha magbuo gị onye eze ara gbaa gị onye eze okwukwu ndụ ga-ego mmecha nwa nne ya fụ ya mmecha nwa onye eze akparịghị gị m gwara gị wee eziokwu eziokwu na-afụ ụnụ ụfụ eziokwu na-afụ ụnụ ka o si wee nyewo gị nọ onwe nyewo gị onye eze Chineke che ihe na-agba ọsọ dị egbe gị onye eze ewo unu emenye mana nna amajọ ọmụgwụ gị na-emachiri bịadu nga ọnwụkpọ gị hụ n'ehihie tọnda gbagbukwe gị idiot bịadu